Igbo mma mmanụ ehihie a ewetara m unu ezigbote okwu anyị ga-etinye ọnụ na ya. Isiokwu anyị tata bụ ọganihu egwuregwu bọọlụ n'ala Igbo. Ịchọpụta ndị nwere onyinye ịgba bọọlụ na ụzọ a ga-esi mee ka otu egwu bọọlụ enwere n'ala Igbo bụrụ ọpụrụ iche. Onye mụ na ya nọ tata anyị ga-etinye ọnụ n'okwu a bụ former Rangers manager, onye ọkaikpe, onye na-atapi egwuregwu bọọlụ, nakwa nyanwa bụkwa onye izizi na Nigeria makwa n'ala Igbo inweta asambodo UEFA and FIFA. Ọ dịghị onye ọzọ na-agwa unu maka ya na-abụghị barrister Amobi Ezeakụ. Nnọọ nwoke dị mma. Daalụ. Ndị Voice of the East kelekwa gị, ndị olu Igbo kene gị. Anyị fụrụ ọmalịcha ihe ị na-eme mgbe ị nọ na ịbụ former manager ndị Rangers. Mana m ga-ajụ gị otu ihe. Mgbe ị bido manage ba Rangers, kedu ka ọ dị ịchịkọta? Because ama m na ha buru ibu, ama m na ha siri ike. Kedu ka ọ dị ịchịkọta ụdị ndị egwu bọọlụ ahụ? Daalụ. Rangers bụ nnukwu team n'ala Igbo, n'Afrịka kwa n'ụwa niile. O nwere ebe ị ga-aga ikwuo maka Rangers ka mmadụ rapụ isi na ha ma Rangers. Mana mgbe m bịa Rangers, mfu na Rangers dị ka ụnọ, ime ụnọ, iwere obi ọcha gị rụọ ọrụ na ndị na-agba ya bụ bọọlụ ga-ala ọfụ gị. Mgbe m bịa Rangers, mfụkwa na a na-achọ ka ebute iko ha ebube n'afọ 32 gara aga, ya nke a na-akpọ MPFL ebutebere ya. Uru na 2016 anyị abịa gbaba mbọ, ma ndị fans, ma ndị na-agba agba, ma ndị coaching, ma gọọmenti akwadogide Rangers ebute ya bụ iko MPFL. Ka ebuche ya bụ iko, ebukwa ọzọ na-akpọ Federation Cup, anyị ebube for over 35 years, ya arọ 35. Ị na-anya ịfụ na ihe dị n'ihe a bụ ịgbasapụ obi gị, were obi ọcha na-eso bọọlụ dịka ụka, ọ dịka religion. Iwere obi ọcha ịbanye na ya, ndị na-agba ya bụ bọọlụ, ya bụ ndị na-agba ya n'ime field ama egwuregwu, igosi ya na gị na ha nọ, o nwere ihe ha ama mme ya. Mgbe aha anyị nọ izizi, mgbe m bụ team manager, ifu na enwe ịhụnanya, anyị dị n'otu, ewe na-arụ ya bụ ọrụ. Chukwu nọnyere anyị nnọọ. Ha ghọta history Rangers, ghọta na tiim a bụ tiim nyeru ndị Igbo aka ka a nụchara ya Biafra na 1970. Tiim a bụ tiim eji wee kpọkọtaba ndị Igbo, gwaba ha na ihe ga-adị mma, na ama na ya ebego, mana na tanu Rangers gbachaa maachị mgbe a merie, onye ọbụla adị happy, obi aṅụrị ebe niile, a na-agba egwu, a na-emekwa ifu players esi na Rangers na-aga national team. Ya nwa mee nkwuo chairman Christian Chukwu, onye ọbụla asị yes na-echeta. Emmanuel Okala asị yes na-echeta. Ndị a niile bụ ndị nyere aka kwanye Rangers, nyere aka kwanye ana Nigeria. Ha na-agba Rangers, na-agba Nigerian Super Eagles. Ya iru na Rangers mgbe ahụ tọgbu onwe ya, maka anyị nekwa anya ọkwa Rangers nyekwa aka nsikwe na Rangers mgbe m resign gawakwa UEFA certificate in football management, si na UEFA chukwunyekwa aka jewe FIFA master. Enwe ndị Nigeria ajikwe FIFA master, mana ajisọ dị master, mana ndị mmadụ na-ajụ ka ihe iji mechere UEFA jewe FIFA. Achọrọ m ịmụta ka mma ihe na-eme, nghọta ihe niile, ma ka m ga-esi nye aka n'obodo, dozie obodo. Mgbe anyị na-ekwu okwu, ị gwara anyị na ọ na-abụ ekwu ọpụrụndị maka anyị chọọ itinyelu ndị Rangers, because ị na-anya ugbu ọ dịka ha nwụna and anyị amarọ ihe kpatara ya. Mana anyị ga-abịa na nke a. Mgbe m na-agụ ihe banyere gị, achọpụtara m na ọgụ a bụ onye izizi na Nigeria nwelu asambodo FIFA nakwa nke UEFA, bụrụkwa onye izizi n'ala Igbo nwetakwara ya. Kee ka ụdị ọ bụkwa ihe dị ịnyanya obi aṅụ, mana kee ka o si dịrị gị? Obi dịkwa m mma. Ihe a bụ ihe nlike, ihe mfụ n'anya.
because ama m ihe ga-eji nwa asọmpi bọọlụ mee. Iwere ekwubugo m ya na mbụ, iwere obi ọcha soro ihe bọọlụ, ọ ga-edozi nwa obodo. Ya kpata nji mechaa nke UEFA jewe nke FIFA ka mmụta ka ndị ọcha si eme ya, ka anyị ma na a ga-eme ndị be anyị hapụ ihe asọmpi ndị ọcha nachite kiribe nke anyị adekiri nke anyị. Mana mgbe ahụ anyị nọkwa a na-ejukwe, mana ị na-anya ịfụ na a na-agbazi n'ọka, ndị ọka na-apụta, mana ụfọdụ aghọtachara ihe na-eme. Mana site n'ike nke Chukwu ama m na anyị ga-anachitekwe n'Enugu. Mgbe m na-agụkwa ihe gbasara gị, achọpụtara m na ị bụ onye ọkaikpe egwuregwu football. Kọwara anyị ihe nke a pụtara. Ihe ọ pụtara ndị oyibo na-akpọ ya sports law. Ịma na ịbịa na asọmpi ma bọọlụ ma handball ma ihe ndị ọzọ, enwere court a na-akpọ Court of Arbitration for Sports. Mata niile na-eme na sports ha dị eje na kọtụ obodo, ụlọ ikpe obodo. Enwe ụlọ ikpe edose maka ihe asọmpi. Mee masters na UNN, mee ya na sports arbitration. A na-emekwa na adọnyeru players nwee nsogbu ukwu na tribunal FIFA. Tribunal FIFA dị na Switzerland. CAS dịkwa na Switzerland. Ya bụ ihe na-eme. Ya bụ ihe a na-akpọ sports law. Ihe ọ na-enye aka na-eme bụ na ị ga-eme ịkọwarụ ndị na-asọ ya bụ mpi, ya ndị players, ịma na ha ijere akwụkwọ, ị ga-akọwarụ ha na bifo itinye aka n'akwụkwọ, ị ga-ajụ ese mara ihe ị na-etinye aka. Maka na enwe matters ụfọdụ anyị handlugo, onye jee na maybe North Africa o tinye aka, ma ihe o tinye aka ọ ghọtara ya, ede ya na Arab o tinye aka, ndị be ya na-ata afụfụ. Ngwa ka anyị banyesịa n'isiokwu anyị nke taa. Ajụjụ izizi nwee eju gị bụ ịkọwagola anyị ka asọmpi football si bụrụ ihe magburu onwe ya, mana ị chere na enwere ọdịnihu egwu bọọlụ n'ala Igbo? Enwere ọdịnihu, maka ị na-anya ị na-echi azụ, ị ga-aghọta na ndị Igbo Chukwu gọzie ha with akara aka mmenukwu ya, na nke a bụkwa ma akara ụkwụ. Ekwugo maka Christian Chukwu, ekwugo maka eme ọkara, mana ka anyị pụtagodu na bọọlụ, kee maka Mary Onyali, kee maka Chioma Ajunwa, kee maka Chukwu mere ije nkịta ekwendo. Ndị a niile bụ ndị Igbo ji eme ọnụ. Ebe enwe Christian Chukwu, nwee Chukwu mere ije, nwee Mary Onyali, ya na ị ga-enwe thousands of them, puku na Igbo. So enwe m olileanya, eso na ndị kwete na Igbo nwee ndị nwe akara aka, and ihe a ga-eme bụ na a ga-agbada otu ahụ esi eme ya na izizi. Ije a na-agba primary school, agba secondary school, share cup, a na-discovercha ihe na-eme. Nke ịsala ajụjụ abụọ nke nwetara gị tata bụkwanụ otu ị chere na a ga-esi nwee ike ịchọpụta ndị nwere onyinye ịgba egwu bọọlụ anụnwa n'ala Igbo. Isi na a ga-eje na ihe a na-akpọ grassroots. Mana ka ntinye kwuo, apart from grassroots ahụ a na-eje, ndị ahụ achọpụtago onwe ya talent, ka esi amaneji ha. Ya bụ something dị mkpa, ọ dị oke mkpa na a ga-ama anyị enwetago gold a, ka anyị ga-esi jide ya ọfụma. Ọ gbakwa ebe a, anụ na ọnọzi Chelsea, anụ na ọnọzi Arsenal, mana anyị na-edozikwe nke anyị, maka na enwe m ụlọ na ofu ụbọchị na ihe dịka Enyimba ma Rangers ma Abia Warriors ma Heartland ga-eje Barcelona goro player nata. Ọkwa obodo, asọmpi ka a na-asọ. Unu bịagoro nke anyị ewerukwa ego jekwegoro nke unu anyị chọọ. Mana anyị ga-ebidogodo n'ime ụlọ anyị, dozibe onwe anyị dozicha onwe anyị wute obi ọcha, wit ịhụnanya, ịdị n'otu. Daalụ. Ajụjụ nke abụọ nwere tata bụ, kedu ihe ị chere na ọ bụ ọdachi? Gịnị ka ị chere na ọ bụ ọdachi na-egbochi ndị Igbo na-agba bọọlụ n'ala Igbo?
makwa kedụkwa ka a ga-esikwa kwalite ya mee ka ọdachi a bụrụ ihe nara azụ ihe ka ọ bụrụ anwụnta taa n'abalị. ịma na o nwere ebe ọdachi adịrọ obodo niile nwee nsogbu mana na nke anyị na-ekwu maka ya tata abụ m ofu onye kweta na mmadụ ncha nọkọ ọnụ si na ihe a bụ nsogbu ebe afụgoro nsogbu ịma na ihe ga-aga n'iru maka na a ga-enweta ọgwụ a ga-eji wee gwọọ ya bụ ọya. Nsogbu nke izizi bụ na ụfọdụ aghọtarụ ihe dị na ya bụ egwuregwu. So first ihe izi a ga-emebi ịkọwabarụ ha ihe dị na ya bụ egwuregwu na ọkwa egwuregwu ga-enyenwu ndị Igbo ego jigote ezinụlọ gị bunye ezinụlọ gị enu. Ya ọ bụrụ na ị bụ onye na-asọ mpi na inwe ya talent a discover gị ịkpakuo onwe gị ọnụ ịhapụ ime ihe ọjọọ ị na-eme ihe asịsị emena ịkpakuo onwe gị ọnụ na-agba ya bụbụ o nwere ihe ma achieve nwe. Nke ọzọ bụ na ndị na-akụzi ya bụ egwuregwu ya coaches managers were obi ọcha na-arụ ya bụ ọrụ a na onye na-agba bọọlụ ego nwatakịrị ka na-achọ ka ọ ga-esinyere ndị be ha aka o nwere ego o ji ị na-asịrị ya for instance gara na ka i wee duji obodo oyibo ọ pụzi ịgbarapịa. Anyị na-ekpe ikpe dịcha otu a ọ bụrụ ya bụ the way to go. Ihe anyị na-akọwa bụ egwuregwu bọọlụ bụ egwuregwu eji ịhụnanya. So otu ahụ isi afụ onye na-agba bọọlụ fụ ya ka nwa gị ịmụ n'afọ ịfụ bi otu ahụ ịfụ na ihe egwuregwu ga-eme n'ala Igbo ka mmarụ ga-atụ ije na mba Spain Barcelona ime ego one FC Barcelona na-enye ndị saịdị ahụ ịghọta ihe m na-akọwa. Ndị ma na Barcelona anọkwa ọnọdụ Enugu Rangers maka ime ihe ha na Spain na-aga Madrid na Barcelona. Ihe a niile bụcha ihe anyị na-edi ịghọta. Nke ịtọ bụ na anyị na-edi inwe ndị anyị na-enegere anya ọkwa m ekwugo maka Christian Chukwu mana ekwube maka JJ Okocha mana enwe ndị kacha ma JJ anyị afụbedi mana ndị ahụ kwesị ijisi ike kwechiru na ọkwa JJ ga-abụkwa ihe a na-akpọ mentọ. Inwe fon ndị nne na-agbaba onwe fon ka ihe ị na-ekiri na fon o ihe JJ eme na Germany ka ị na-ekiri ka ihe o mee na Bolton ka ị na-ekiri ka hapụ nke ahụ ọ dị mma. Ọzọ mgbe m na-agụ ihe gbasara gị maka agụka maka gị adịkwa m happy obi dị m ụtọ agụka maka gị anọ akpata nji esonyere gị na akara okwu Instagram. Mgbe m na-agụ ihe gbasara gị achọpụtara m na ị nwere foundation ndị oyibo kpọrọ ya foundation Green Foot. Biko weregodo ohere a gwa anyị ihe Green Foot na-emere ndị ala Igbo. Green Foot bụ ihe mụ na ndị oyi m fọmụ maka na anyị na-anya fụ na gọọmenti ama mmenu ihe niile enidi inyekwere gọọmenti aka. Anyị afụ na enwe ụmụ nwoke ma ụmụ nwaanyị nweche akara aka ndị bọọlụ ndị na-agụ egwu ndị ma akwụkwọ mana ha nwere ego ha ga-ejikwa ụgwọ akwụkwọ. Anyị asị na anyị ga-eji enyemaka egwuregwu sports wee bido Green Foot. Na-eme ebido mgbe ebidoche COVID abịa ihe anyị mezi bụ na ego atụtazi ya ewere ya go palliative jee kee ndị mmadụ around kechaa after ka COVID mecha asị okay na enwerokwe female team n'Enugu Green Foot nwee female team ọ nọgo 1 year plus now. Emecha nke ahụ anyị anụ na enwere 1 girl na-agba bọọlụ mana enidi ka eme ya surgery na ndị be ha ejiri ego about 300,000. Nsi kekwe n'ihe Green Foot na-eme na a ga-emenụ ya bụ the girl mgbọsị agwa na Green Foot ga-akwụ ụgwọ o believe ya mana ihe dị n'ihe a bụ na adịrị anụ mmadụ ndị Igbo ga-aghọta abụrụ masọ ndị Igbo ndị mba Naịjirịa ụgwa niile ga-aghọta na ihe niile karịchaa n'ụwa bụ ịfụnanya ndị jide ịfụnanya Chukwu ga na-asọrọ gị ụzọ gị. So ihe anyị na-eme na Green Foot ha si Owerri bata nwanne ụnyaahụ
aje ịgba ha dịcha happy because some of them bịazi banye ebe na-ajọ ihe ndị nwe talent ọkwa anyị na-ekiri World Cup fụcha ụmụ Igbo Uche Ibe na ndị otu ya ma ndị ọzọ Francisca Odega Asisa Atọshwala anyị nwe ha niile ebe a nọ ndị ga-akwado ha kpokọnata ha ọnụ ha wee kweta na ihe ga-emenwu na ndụ ha and ha ekwetawago na ihe ga-eme na ndụ ha ya bụ ihe Greenfoot na-eme. Anyị ekele Greenfoot maka ọ dịghọkwanụ mfe ọ bụrụ ihe dị mfe. Ihe ọzọ nwere ike ịjụ gị bụ ichere na ngwa mgbasa ozi nke ndị oyibo kpọrọ social media na ọ ga-aba uru ịkwalite egwuregwu bọọlụ n'ala Igbo? Ihe ndị ọcha na-akpọ social media bụ nnukwu ihe eji arụ ọrụ maka na ị na-anya ka m were klọb dịka Inter Miami na Amerịka marụ ga-atụ ije akara aka Instagram Inter Miami ifu na ozigbo ha sayị na Lionel Messi akara ha agbago esi na ya na-enweta ego mana ọ bụrụ dị ya bụ isi afụrụ kwaba okpu. Isi afụrụ kwaba okpu bụ na Messi gbaa free kick ka ọ banye ebe izi ha ga-edosi ya bụ n'akara aka Instagram a. Kedu ihe ọ ga-eme? Ihe ọ ga-eme bụ na enwe Chinedu bi n'obi agụ love Messi nwee obere fonu nwe Instagram o nwee ike fụ free kick ahụ o jee na Cathedral mụba free kick Messi. Ihe ọ ga-eme bụ na ịfụ skill Alex Iwobi mee anyị afụ Nnaemeka bi na Gariki love Iwobi ofia na Instagram o jee chekiri. Ihe ọ ga-eme bụ na onwe player onye Anambra Simi Nwankwọ mgbe ọ nọ agba n'Italy onwe nduru ezigbo goolu onye Juventus ụwa niile gbabie. Ihe ọ ga-eme bụ na enwe Chinedu bi n'Ọnịcha bi to ya na Simi Toko ma ọ bụ ma mgbe Simi to ọfụ goolu ahụ ọ ga-asị hai na nke atọ bụ em ka nnakwaje mụwa ya bie. So akara social media Instagram na ihe ndị ọzọ ga-enyekwa aka for inweta ego. Ọ tool eji propagate na club na-eme exist na Nigeria. Enwe few clubs ghọta ihe bụ that social media. North Africa agago far. Onwe club a na-akpọ Al Ahly in Egypt ọ ha nwa bụ number 1 na Nigeria na Africa. If ndị na-eso ha na Instagram ha karị 10 million. Mana ịbịa Nigeria enwero clubs a na-eso otu ha mana anyị ma na olileanya dị. Sọsọ ihe na-enwere olileanya bụ onye nwụrụ anwụ. Even onye nwe anwụ olileanya na mbosi judgment day onwe ka ọ gawe n'igwe ma ebe nke ọzọ. Daalụ. M ga-eji ohere agwa ndị na-ege anyị ntị na ndị na-ekiri anyị biko ọ bụrụ na ị nwere ama egwu makwa na ị nwere football club makwa na ị bụ onye na-agba egwu bọọlụ biko gbaa mbọ hụ na ị nwere ngwa okwu maọbụ ngwa social media ebe ị ga-enwe ike na-egosi ihe ị na-eme. Enweghị ikwu mgbe anyị bidochara isi na mma ajụ gị ajụjụ a kịta isi na agụmakwụkwọ na ọ dị oke mkpa. Kọwara anyị like you said enwe ndị ga-abụ ha gaa enye ha akwụkwọ ka ha tinye aka ha agaghị ama ihe dị n'akwụkwọ ahụ ha agaghị ama ihe ọ pụtara. Ndị oyibo kpọrọ ya implications eje tinye aka ha echi ọ daba okwu. Were ohere a gwara anyị ndị nwere ịhụnanya maka ịgba bọọlụ ọ dị mkpa ịgụ akwụkwọ dị because na ị na-anya ịga na field ama egwuregwu afụgo m ndị na-agba bọọlụ ụfọdụ n'ime ha sị na ha agaghị aga akwụkwọ nọọ bọọlụ ahụ ịjụọ ha sị gị Messi ọ gụrụ akwụkwọ si Ronaldo ọ gụrụ akwụkwọ. Biko were ohere a kọwara ndị na-ekiri gị mkpa ọ dị ịga akwụkwọ. Okay, ka m ga-esizi ajụjụ a bụ na onyinye Chukwu bụ onye gị onye ọzọ nke ọzọ onye ọzọ nka mana onyinye ahụ a na-enyecha bụ ka ụwa wee nwee ya na-akpọ balance. Onye na-agba bọọlụ na-enwere isi akwụkwọ gbaba bọọlụ mana enye gị akwụkwọ ị ga-asa ya nọ kpọọ na onye gazi akwụkwọ gosi ya. Na Nigeria review go m over 30,000 contracts ma ndị na-ese ndị na WhatsApp ma free.
ise ndị arụ m ncheki esi gị nke a ga-egbukwa gị. Enwere mbọsị mmadụ sendịrụ m ọ marụ na-ezo ya ezo ọ saịnụ 8 years. Ọ dị ilegal mana ije ekpebe ya dị ikpe kwụsịgodunu bọọlụ dị fe wee kpecha. So ndị ejere akwụkwọ na-agba bọọlụ gbawa bọọlụ gbataba ego mana ejekwana saịnụ jụọ ese enweche ndị na-ekpe ikpe ihe bọọlụ jụọ ese ma ijeregodo na ndị na-ekpe ikpe ihe bọọlụ enwere ozi oyi ga akwụkwọ ya gugodo gị ha tapịarụ gị ihe aka ọ n'ihe bife ibinye aka. Mana ọ bụkwa na ị ga-eje nwe ya bụ akwụkwọ ọ dị mkpa ka ị wee nwee ha na-akpọ face assessment of ihe enye gị ka itinye aka na ya. Enweche ndị jego akwụkwọ Emeka Eze na-agba Almasri na Egypt ọ dịzi ka king o ji akwụkwọ na Esut ọ gba Rangers mgbe anyị bụ league. Emeka Eze ọ ga akwụkwọ. Ajụjụ ikpeazụ m ga-ajụ gị bụ kedu ihe gọọmenti nwere ike ime inyetere ndị nwere mmasị ịgba bọọlụ a n'ala Igbo, gọọmenti nakwa nzukọ nke ndị bekee kpọrọ organization dịka Greenfoot, kedu ihe ha nwere ike ime inyere ndị nwere mmasị ịgba bọọlụ a n'ala Igbo ka e wee nwee ike ka ahụ na egwuregwu bọọlụ bụ ihe bawanyere ma nwekwa ike jikọta ụmụ Igbo ọnụ? Ofu ihe sọsọ ofu ihe rụzie ebe a ga na-asọ ya bụ mpi. Imechago ịrụzie ebe a ga na-asọ ya bụ mpi were ndị ma ihe a na-eme tinye n'ihe ka ha na-afụ ihe a na-eme. Nsogbu agwụgokwa maka na ije na South Africa gọọmenti na-arụ emekeshọn na ebe a ga na-eme sports dị then arapụzi ya emewe ya bụ sports. Ijekwa n'Europe all over Europe gọọmenti na-eme ekishọn na ịchọgodo ịrụ as a private person enye gị aka. Mana ihe ọzọ m ga-etinyekwa n'okwu a bụ na enego m anya n'ala Igbo fụ na ndị na-achị kịta nwee vision ma ihe ha chọrọ ime because mụ na ụfọdụ n'ime ha akwago nkata mfu ya achị ime. Mana arụcha ya bụ ebe ama egwuregwu ọ dịrịzikwara anyị niile bụzi ndị obodo citizens imeki sure na ịnwụcha pure water ije chọba ebe ị ga-etinye tinye n'ime akpa gị a na-eme itinye n'ime akpa ifu West bin itufuo ya. Ọ dịrị anyị nwa ọ bụrụ ịpụta nye ọma mere na gọta dị na stadium ọ anyị nwa ka ọ dịrụ a sị gị na iche idozi obodo ibidogodo nza wee mee ụlọ gị. Ị na-ekiri sometimes ha bịa sị gị na ndị South Korea dị egwu na agbacha maachị emerigodo ha epik wee ihe dị na stadium. Anyị ga-ebinwu nduru ha. Igbo amaka ọ bụrụ na Igbo amaka Igbo kwesịrị ịdị ọcha. Ọ bụrụ na Igbo amaka ndị Igbo kiriche bọọlụ na stadium mebi na-enyi mba na Aba maọbụ na Heartland na Owerri maọbụ na Abia Warriors n'anya bụ na onwe ka esi kụwa ihe azakọọ ya rịpọtụọ na ihe ahụ mebi. Onwere ihe bọọlụ bụ ihe eji enwe obi aṅụrị na-enyekwa ego. So ka e wekwara obi aṅụrị obi ọcha ịhụnanya wee soro ya bụ ihe. Daalụ rinne, obi dị m ụtọ na ị bịara tata ịkọwara anyị. Mana tupu anyị apụọ anyị chọrọ ka inye ofu ndụmọdụ sọsọ ofu ndụmọdụ nyere anyị ndị nwere mmasị dị na-agba bọọlụ ndụmọdụ naanị ofu. Sọsọ ndụmọdụ m ga-enye unu bụ unu jisi ike unu ada na mba. Chukwu edego ihe onye ọbụla ga-abụ. Mmadụ nkịtị ama ngwanwu gị na ịma mmenwu ya ekweta n'onye ahụ. Sọsọ Chukwu na-eme eze. Daalụ. Daalụ rinne. Onye anyị na ya nọkọrọ tata bụ barista Amobi Ezeakụ. O nyere anyị aka tapịa okwu uru ịgba bọọlụ n'ala Igbo ga-ewetara anyị. Ọ ga-adị mbọsị ọzọ. Aha m bụ Nwaada Juliet Ifeoma Ọgba. Ka ọ dị mbọsị ọzọ.